Ebe Welcome ahụ to ụtụtụ ọma. Culture and Value Inu nke ahụ anyị TV. atụ taata ahụ ilu na-asị na ọkụkọ na-eri ngwere bụ atịtị ka ọ na-eri, ọ dịghị eri akata ekpo. Ọkụkọ na-eri ngwere bụ atịtị ka ọ na-eri, ọ dịghị eri akata ekpo. Nke mbụ, anyị akọwa ife wụ ngwere. Anyị ma ife wụ ngwere. Anyị akọwa nke wụ atịtị na nke wụ akata okpo. Ma tupu m na-aga n'ihu ịkọwa inu nke, biko nwanne m nwoke na nwanne m nwaanyị, biko tụsaalụ m inu nke, bie aka ma chia, tụsaalụ m inu nke nwa, bie m aka ma follow. Ọ n'ime nke ka ụmụ Igbo niile eji ọmara ife wụ inu Igbo. Mana tupu anyị ka anyị na-echekwa azụ n'ihu nke anyị tụ, ọkụkọ na-eri ngwere bụ atịtị ka ọ na-eri na ọ dịghị eri akata okpo. Ka anyị buru ụzọ kọwaa nke wụ atịtị. Atịtị ngwere, ka anyị kọwagoro ife wụ ngwere, maka ụfọdụ n'ime anyị, ụfọdụ ụmụaka na-eto etonite nke ha mara ife wụ ngwere. Ngwere wụ anụ na-aga n'ụlọ, na-aga n'ụlọ. Afịa ahụ n'oyibo wụ lizard. Ọ na-aga na fence, na wall, na ebe a ka ọ na-ebi. Ọ na-atụtụrụ ụmụ alụ dị n'ala. Asị mana nke obere anya, nke wụ atịtị wụ nke obere, nke aka mụọ amụ. Nke wụ akịta ukpo, nke bụ ibu nke okie. Wee sị na ọkụkọ na-eri ngwere bụ atịtị ka ọ na-eri, ọ dịghị eri akata okpo. Ọkụkọ fụ ngwere otu nwa, ọ chụa nke obere aka mụọ amụ, ọ chụa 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 chụa. Ọ nweta ya ogbo, ọ pịa ya isi n'ala, tụrụ ya na pịa ya isi n'ala, pịa ya isi n'ala, pịagbuo ya, ruo ya. Ọ wee sị ọkụkọ kwa ị na-erika, ngwa jee jee pịagbuo nke nnekwu maka ka ma na isi ka. Ọ sị na ọkụkọ na-eri ngwere bụ atịtị ka ọ na-eri, ọ dịghị eri akata okpo. Ọkụkọ adịghị eri nwa akata okpo, nke ọ na-eri bụ ngwere na atịtị. Ọ bụ ka eji ọsị na ngwere agwọ na agwọ ibie ọdụ ya apụta ya n'ọnụ. Ọ nwere ife ya aga ime ma isi na ka ime mmadụ gị na onye ahụ mechakwa ife ike agwụ ka m nwee anya na o nwere ịpụta ịwụ onye okwu na ụka wee pụọ ofu ụbọchị wee pụta n'ezi wee chọta okwu ya nwere onye chọta okwu ewu ndị na-akpọ ọgụ ọgụ mkpụrịkpụ. Ịchọta ofu onye ha niile na-abata ịchọchakwa okwu n'ụwa ya achọnwa ọzọ okwu ọzọ. Ọ kwesịrị ị na-eri mgbe jee rie nke ka mpụ. Ọ kwesịrị iwochi okwu jee jee chọọ nke ka mpụ. Oge ya ma na onye apị na-achọ okwu, nwanne ya nwoke bụ onye uwe ojii, nwanne nke nna bụ onye agha, onye nke nna awụ onye ọkaikpe, onye nke nna dọkịta oyibo. Ha ebe a ga achọcha okwu okwu ebe okwu agwụ efu nwe okwu ịgba ọsọ, maka ha sị onye na-amara onye karịa ya tọ atọ. Efu na ọkụkọ asị nke ebe a na-asị na ọkụkọ na-eri ngwere bụ atịtị ka ọ na-eri, ọ dịghị eri akịtị okpo. Ọkwa ọkụkọ ahụ isi na ị na-eri ngwere, gbaje rizie na akịtị okpo ka m fụ ya ka ọ gbawacha ya ọnụ. O nwere ife na-akarị mmadụ, o nwere ife mmadụ aga ịbịa ime asịghị mba na nke ya emenwuri ya. Ife na-akarị mmadụ akarị. Ọkụkọ adịghị eri akịtị okpo, ọ na-eri ngwere, ọ na-eri atịtị nwa ngwere nke a na-akpọ nwa ngwere. Biko ka ọ ya dịrị nwoke mma, ọ ya dịrị nwaanyị mma. Biko tụsazalụ m elu nke ka emesịa.